Ome Mma na maya na Enjo na joya na igwe mara ibezi ya ka onye metụrụ obulu Ome Mma na maya na Enjo na joya na igwe mara ibezi ya ka onye metụrụ obulu Hausa na-eti Igbo ge Yoruba na-eti Igbo Morocco Maduka ekwe bili Igbo ga na-eti Ome Mma na maya na Enjo na joya na igwe mara ibezi ya ka onye metụrụ obulu Obu nwoke mụrụ ụmụ na-abọ obuke wee bụrụ oke Chukwu ka ọzọ wee bụrụ ikpe amọnwụ nne na nna mụrụ ụba na-abọ Vana bụ wee jebe ọlụ oyibo lụlọlụ oyibo elusi oke Chukwu batara ego oyibo n'ụwa mana onye batara ego bụ ibe ama ọnwụ ịma n'ọkwa na oke Chukwu bụ ụdị ọmala ibe ụwa si n'aka n'aka ibe ụwa si n'aka n'aka batala ego maka iri na ọ batala ego ọbụla ego na-enyela nwanne ya aka ọ na-enyela oke Chukwu aka ọ batala ego wee lụsịa ụnenu lụọla oke Chukwu o mesịrị gote moto gbawa ọnụ gosie moto gụọla oke Chukwu Amuli wezu oke ije n'ụwa dị ogbuo mana anyị ụgwọ dịrị ọma dị n'ụwa nwanne m ọ dị n'ụwa siri ike ibe mmọnwụ mesịrị wee lụọ 3 decade n'ime Ọnịcha do oke Chukwu wee mụtaza n'owu ụbọchị wee tiwe na chiba egwu ọma ụdị n'ụwa nwanne m tọrọ atọ ụzị ya na-akpata ego ililo gala onye ọ dịka ọbụlụchikwa ya ọ bụrụ ịgba ama ọgwụ nwere ego ọ bụ eziokwu na ọ lụrụ m ụlọ ọ lụsịrị na ọ gonyekwuru m moto mana kedụzi ka m ga-esi n'ọlụ ndụ ịgba mmọnwụ wee lụọ 3 decade ọ lụsịa 3 decade ma ma lụrụ ya bụ m ụtọlịa na nne mana o kwesịrị na ọmụ ga na-enye ịgba mmọnwụ ego ọ bụrụ ịgba mmọnwụ na-enye m ego aga m enye na be dibịa ka ọ gwọlụ m ọgwụ ka m wee gbuwe ịgba mmọnwụ enu ikpe amụ ekwuelu 3 decade ihe ịma na ife bụ na ị na-eme n'ụwa ị na-asị na mmadụ abụrụ gị na-eme ụwa na Chukwu nọ n'elu na-eme gị anya nwanne m n'ụwa dị ogbuo Enjo na joya na igwe mara ibezie ka onye
metụrụ obuluwo Ome mma na mma ya na, ome njọ na njọ ya na, ikwe amara ibezi ya nke onye metela obulu. mema na ama ya na menyo na njọ ya na igwe mara ibezi ya ka onye metụrụ obuluwo Ome mma na mma ya na, ome njọ na njọ ya na, ikwe amara ibezi ya nke onye metela obulu. Okechukwu jere be dibịa ka ọ gwọọla ya ọgwụ ya were ọgwụ gbuo ịba mmọnwụ nwanne ya ka ọ nwụrụ ya wee bụrụ akụ n'obe ya ọbata be dibịa o dibịa na-agwọzikwa ọbara ọra nwa dibịa gwawa ọgwụ gosi ọgwụ wee bunye Okechukwu ọgwụ Okechukwu wee bụrụ ọgwụ n'anụ ụlọ ya lụsie nke wee gbuo ikpe ama ọgwụ ebe moto ebe na-agba n'ụzọ agbakata n'ụzọ moto dara ada moto ebe danara onu so onye kwụrụ n'ime moto wee bụrụ Okechukwu ịbụchasịa ka ịba nwa ọgwụ sebe akwa lele akwa nwanne na akwalụ nwanne ya n'ụwa ewuwo na nwanne m anwụrarị m ezi nwanne m hụrụ n'anya Chukwu kele ụwa kedu ebe ị nọ die ohu nwanne m ji wee nwụọ ọ na-akwanye m akwa alele ya mara na Okechukwu jere gbosi ọgwụ na ọ bụ na Chukwu egburu Okechukwu o were ọgwụ zogbu onye ọ naanị ụkwụtazụ mara onye ọ na-anyala ahụ ụkwụtazụ mara onye ọ na-anyala ahụ onye metere n'elu ụwa ọ bụrụ nke onye metere nye ka ọ bụ ana n'ụwa ihe onye metere na onye na-edu ya enuo imete njọ na gị na njọ ya na imete ma na gị na mma ya na n'ụwa imete njọ gị na njọ ya na yali ọ na-akwesị Okechukwu onye bụ na nye zuru ike n'ụwa ọ bịara ije ebu m ugwu ọgwụ ya ọ na-abụ ajọ ọgwụ ka anyị kene unu ịma na alụsị a na-egburo mmadụ na nkịtị maka na onye were nka nwụọ alụsị ewere nka gbuo n'ihe ọ na nwanne m dị n'ụwa siri ike ma mmadụ ajụ n'ihe anyị na-eme nụ maka na ọkwa n'ụwa ka anyị na-eme ọba mma na ama ya na ebe njọ na njọ ya na igwe amara ibezi ya ka onye metere obulu Ome mma na mma ya na, ome njọ na njọ ya na, ikwe amara ibezi ya nke onye metela obulu. Hausa na-eti Igboga Yoruba na-eti Juju Morocco Maduka ekwepili Igbo ka na-eti Ome mma na mma ya na, ome njọ na njọ ya na, ikwe amara ibezi ya nke onye metela obulu. ebe ụwa ka nnada na mbara Arize demokrasi na Anambra steeti na-atọzi anyị ụtọ tata ibe adịgo ka o kwesịrị mbụ ọ na-bụ gịnị buteburu katakata ya bụ ajụjụ anyị na-ajụ n'ụwa gịnị butere katakata ka anyị na-ajụ ekwusi okwu m ekwere ekwe nwanne m na otu ebute nsogbu ekwusi ekwe ekwe masị emere eme nwanne m na otu ebute nsogbu ebe mma na ama ya na ebe njọ na njọ ya na
ibezi ya ka onye metụrụ obulu Ome mma na mma ya na ome njọ na njọ ya na ikwe mara ibezi ya ka onye metelu okulu Okuzu ko mekada bụ n'udo Okuzu kada bụ n'udo Sura bụ n'enwere ike ka agụkwọ onye anyị ji ama atụ n'elu ụwa makala ga-ama ọzọ ma emesịa na anya bụ ọzọ ga-anata lele ntụwa anya bụ n'udo wee lute Disemba ọ bụ na mabụrụ abụ n'udo ajụwa m Okuzu kedezini Okuzu ibiri bụ ọgada Okuzu buru ibu baba unu ga na-arazi oke ka mpe anya m chọrọ iwe bụ n'udo chụra nke nwere ike ka akwụkwọ nwa meli n'ime Okuzu ọ ga na-emesi anya ekerie ibe dị njọ mba onye bụ babụ Ikechukwu ozu ahịa ahụ anụ n'ebe m n'ime ọha ọfịa nwanne nwoke n'anya ekene onye ọma nọ ga-adịrị gị mma ekene dịrị Rafael Udezo Keke nze wanụ na anamụ kome ezi nwanne Chinedu Chief of Protocol Udoyi na Anambra onye melo biko onye bụ mmụọ enyi kwụ n'azụ na Anambra onye ma na ọ ga-adịlu n'ụma nwanne m na ọ ga-adịlu n'ụma ekene dịrị Aịza Amosu onye ka mụ obuzularụ onye ọma n'ụmụ ya mụ oyibo obuzularụ ekene dịrị Thomas Moye oyibo gene bụ ukwu Tontom Investment Nigeria Limited onye ọma oyibo bụ ukwu mansion National Lord Corporate Circle nke Nigeria ogene na ọ ga-adịrị gị mma ekene dịla omelora banye ihe nwunye ya nwaghị ana ụgwọ mọla nwunye ya nwa Chairman Director Pana Peter West Africa Limited onye ukwu kedụ ụbọchị ndụ nwa Chinemelụ ochedo ndị Igbo na Abuja Adama Esta Ezeji Asamantu oyi na Abacha Madam Delta na Abuja onye ọma Adudo na Abuja onye ọma nwanne m nọ ga-adịrị gị mma
mara ibezi ya ka onye metere n'okpuru Ome Mma na mbọ ya na ome njọ na njọ ya na ikwu amara ibezi ya nke onye metela obodo Ome Mma na mma ya na ome njọ na njọ ya na ikwe mara ibezi ya ka onye metere n'okpuru Ome Mma na mbọ ya na ome njọ na njọ ya na ikwu amara ibezi ya nke onye metela obodo wali n'usu ibe tie enugwa gị dị gosi wee bịa ọdawara onye n'enugwu odogwu Binaco Nigeria Limited ka ije ka na-ekwuru mmiri ka ịkpawa ịma nwa mmadụ ka odenigbo na Abuja akụlọnụ nke ekwuru mmiri Director iyi mmadụ ka Brothers Limited onyema ọ ga-adịrị gị mma Angozi okwu dịrị mbọ anọ fọnịchọ na Abuja anọ fọnịchọ bụ ebe anọ nwanne m nọ ga-adịrị gị mma kedu maka Paulinus Nwebunike Ugochukwu onye eze nwa mmadụ n'ime agụlụ onye nwa Polugo dị Gloria onye mụ Polugo dị Gloria onye ma ọgọmụ na ọ ga-adịrị gị mma kedụ mụ Fidelis ike aja omenife n'ọmụ oyibo field marshal Agri materials ga-eji malọdo o nwere ọnọdụ nsụlọjọ nwanne m na ọ ga-adịrị gị mma Citizen Electronics na Abuja nwanne m na ọ ga-adịrị gị mma kanali m nna m ndị Pokimo n'Igbo Ukwu ndị anyị nye aba ganga kanali m Francis Wolisa Italo na na-agụlụ bụ onye ọma Ome Mma na mma ya na ome njọ na njọ ya na igwe mara ibezi ya ka onye metere n'okpuru Ome Mma na mma ya na ome njọ na njọ ya na ikwu amara ibezi ya nke onye metela obodo Awụsa na-eti Igbo ga Yoruba na-eti Juju Morocco Maduka ego mmiri Igbo ka na-eti Ome Mma na mma ya na ome njọ na njọ ya na ikwu amara ibezi ya nke onye metela obodo Fidelis Nwachukwu Emeka eze ndị Igbo na Amba igwe ọ dị mma ndị Igbo na Kogi abalị na-ekpugbo Nwachukwu Emeka onye ọma na ọ ga-adịrị gị mma emesu anwụ na ana abacha mba abụ onye ukwu na ana abacha dị Gladys nwanyị ọma amaka n'ịga dị mma ogele ịmalụ obi dị mma
na maya na amenyo na joya na igwe maro ibezi ka onye metelu Ome Mma na maya na Enjo na joya na igwe maro ibezi ka onye metelu okulu Mema na maya na amenyo na joya na igwe maro ibezi ka onye metelu Ome Mma na maya na Enjo na joya na igwe maro ibezi